Why you dey run ogige? Bịa, bịa nna. Ee, bịa ka m bido n'isi camera nke atọ. Kelee afa gị, kelee afa gị. Chibuike onye? Ee, Chibuike adawuo. Onye ebe ka ịwụ? Onye Abakaliki. Ibi ebe a, ibi na Nnewi a? Ka esi adị ibi na Nnewi a n'ọkpụrụ oto na nke onye? Ee, ndị be a na-azọdo. Ee, ka efe imekwanụ, ka efe imere? A sị na ị bịa zukọ na izuru ohi. Ke a sị na izu phone mmadụ, phone ahụ ngụ nwe? Ịtụtara atụta. Ike a bịara ajụ m ebe dị apụta bịa mụ ya bịa wee sị kemgbe m bịa bịa ya tinye aka na Onye ọbịa kwuru na Abakaliki. Mba, oke ịtụta phone atụta, mana ịma phone ịtụtara ebe a, ị maghị onye nwe. Ngwa, kedu ebe ịba ime phone ahụ? Oge ịtụtara the phone, gbanyisie ya, gbanyụọ the Ebe ebe anyị flash ya, flash ịbata flash ya ka ọngụ nwe. Ị na flash ya ọngụ nwe, ị flash ya imezi ego nụ. Okwu ka a ghara ịmawa gị anya ebe a. Na-ekwuzi okwu, na-ene anya na camera. Ị flash ya imezi ego nụ, ị na-eyuzie ọngụ nwe. SIM card dị na ọkwa SIM card dị na phone ahụ. So obi aka ahụ ị chọọ ị flash phone mmadụ, ịma na ịma important thing dị na phone ahụ, ọ ka isi eme? Na-enwe phone ebe a. Na Na-enwe phone. Nne bịa. Nne bịa. Bịa. Ọ ndị a nwe phone. Bịa, ọ nụ nwe phone ka ebe shop unu dị? Ọ na executive hotel. So agbasịa club ebe after 3, were weta ka ebe anọzi na club a, ndị na-akpa na-akpa. So anyị chọ ka anyị ọga mechie ọnụ. So mechie ọnụ. Asịrị ebe a na-achaji my own ya nwere onwe etu na pọs si etu adọ na the next thing, mmepe anya ka ụlọ apụcha kwụchata onye a ka o si okwu adọ na onwe asị okwu ya. I was like, ka mkpọta esi, but I still need m wee kpọta because normally ndị na-abịa na onye bịacha osukere ebe a dị na dọ na Ị na-arụ ebe a? Ị na-arụ ebe a? Mgbe o jee club. Alụ ebe a. So ihe nwere onwe ekwulizie si na ihe ozipụrụ ebe nke phone site na o nwere one boy gọnọ n'akụkụ gị ya na that boy yi blue and black, this senator pụtara ọkụ na o yi kpọta. So unfortunately, aga ihe oge abụ the onye na-control the camera dị na the suite, the guy pụta bịa aga nene the camera, ọ bụrụ that the same person, that the same cloth ahụ, that particular cloth the guy ibe ekwesị esi ọfụma. So wee site ka aka ibuzo kam ana mmadụ sebe anyị tara aka ka ma na ya egozi. Unfortunately, akpọzi anyị na phone si anyị na tinye ego na onye abịara egwu ebe a. Anyị wee site n'obi gawazie. Okay, under tracking ka abịaziri No. ma akpọ phone ahụ, o ring ya. Kpọzie call dị phone number dị na the sim. So unfortunately, ọwụ o nwere a friend of us nọ bie pick the call, so kpọlite ebe na house si na phone anya na-ese ọ sị na akpọ na phone si bịa welie na ebe First Bank na-ewu si bido si kpọọ si kpọkwa the phone number, wee gbalite wee bịawazie. Okay, na nke kwara afa? Afa mba Ada. Adachukwu. Aka dị Bịa mma. bịa biko. So ebe izu the phone na club ka izuru ye, ọkwa eziokwu na club ka izuru ye? Ee, seed 195 ebe a ka izuru ye. Eziokwu. Akwa ebe a ka izuru ye, ebe a ka izuru ye. Akpọ the phone mana i pick he. Ị bịazie na Nnewi roundabout. Biko ụmụnne m, ife a na-eme na Bank Road, ọ na-eme na roundabout na First Bank ebe a ka ọ na-eme, ụzọ ebe a ka ọ this boy ọ maka onye ọ na-afịa na club ya. Ife ọ na-abịa eme wụ i pick phone mmadụ, ori phone. And ọ sị na ọha onye obodo a, o si Ebonyi Steeti wee bịa ma o bi n'Otolo. Ịza ka isi so ị bịazi ọhụrụ na phone mmadụ ka phone ka ị bịa izu na Nnewi a. So ị chọghị ịbara onwe uru, ị chọghị ọgọrọ ije kwa barrow ma ịgba ọkada, ị chọghị ime n'ọfụ oyi ka ị chọghị amụọ ọkụ ebe a kịta adịghị mma. Amụọ ọkụ ebe a adịghị mma. Ee? Amụọ ọkụ ya adịghị mma. Ihe ezukwa ohi ọzọ. Ọkụ ịma na ohi ka izuru, ọkụ ịma na ohi ka izuru. Si ike, biko nụ. Nekwa the disease ebe a.